aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwugokwa na ọchịchị ya katadoro ezarụ n'ịkwado ndị ntorobịa na ya bụ amụma o ji n'aka bụ nke gbadoro okwu n'otu onye ntorobịa inwe ọrụ aka abụọ yana amụma ndị ọzọ ọchịchị ya ji maka ọdịmma ndị ntorobịa na steeti a. Ọkammụta Soludo bụ onye kwupụtara nke a n'oge a na-agbape kpọmkwem ya bụ ogige ebe a ga na-amụ ọrụ aka nke dị na Agụlụ yanakwazi mmemme iji wee nabata agba nke mbụ ndị nke nabata na ya bụ ụlọ akwụkwọ maka oge agụmakwụkwọ afọ gara aga mụtara afọ a. Ka Chinelo Ọnwụzulike kọchapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo onye kwuru okwu site n'aka kọmishọna ahụ maka agụmakwụkwọ ọkammụta Ngozi Chumude kwuru na dịka aka ọrụ ahụ a na-amụgasị na steeti a si dị, agwala ndị ntorobịa ka ha sogide na ya, nke na-egosi ịdị uchu n'ọrụ nke ndị Igbo. Onye President General Agụlụ Progressive Union Chief Oliver Afamefuna kwuru na site na ya bụ akademi a ga-achịgharị echiche ndị ntorobịa ka ha gbaa mbọ na-etinye anya n'ihe ga-enyere ha aka na ndụ. Emechara ọkammụta Joseph Okoye nyekwa nkụzi gbasara aka ọrụ.